could remember mgbe m batara obodo m na-abịa chee na obodo oyibo ka m na-abịa fee n'enu nọrọ n'afọ nnụnụ na-agbalata na-afụsị the down obodo fa na-amasọ mma si hey mana azọ na ọkwa obodo oyibo ka ị na-abata ife obodo oyibo dị n'Afrịka ka ị na-abata ife ebe niile bụrụ sọ mma adị ọ na-abalị ọkụ na-enwe ebe niile bụrụ sọ mma dịka ezigbo obodo oyibo ezigbo a na-adịzi naanị mbatazie ime obodo m batara mkpu wee pụọ m n'ọnụ wee sigo ka ngagoro street fifere m na street wee fụ ndị sakarụsi na street na-asị na a na-azụ afịa ndị bịara abịa ọrụ adịrọ pụọ saịdị ebe ndị Naijiria nọ ifu ebe ebusi posta n'aka kwụcharụ na-egosi ndị posta fụ ụmụ nwoke ebe fa kwụcha ka isi apịrị apị na-eche ndị Igbo ebe fa kwụcha ka isi apịrị apị na-eche ndị fa ya enye afịa ụmụ mmadụ fa ya enye afịa ka fa ngwa onwe fa mfe ebe derecha gold exchange everywhere nsị ka ndị nwekwa gold exchange asị na ọ dị Naijiria si biko kere nke dị n'obodo bụ ife nka nsị ọnụọrụ adịrọ asị na ọrụ adị ọkụ ya asị he lilasị ya na ọ ya dị mma na ọ ya dị mma aka dịrọ nka kwọrọ akwụ aka etichatara m ife mkpọsa my mom na phone my mom asị biko nne bụrụ na okpokoro isi na tabakwa o bụrụ okpokoro isi na taba o n'obodo nke adịrọ mma na arụ beti na bụ nsịsị ya na nna abatazi na ọsị m he maka batakwana makwa ife na-emezi na Naijiria ka ị chọrọ ịbata ịmadị na rice bụzi ego na ịmazị na ọchịchị Tinubu na-eme nke anyị nka mee anyị nka mee nke ọzọ ọ ga-esi butegokwa ike ihe eji wee bịa na ịbịa na ịma ma nwee ife ihe emechata mmanụ ABCD mee 1 2 3 without that na anyị takụkwara atakụ so enyi m ewu enyi m ọ bụrụ na a na-asị ịbatawa ịma na mmanwụ etitere ọnụ na saịdị because mmanwụ tite ọnụ na saịdị faya si gị nọkwuo faya ekwere ka ị nataba because mgbe fa chọ ka mụ anataba bụ mgbe m ada asịfa biko na nke a jide fafụ na nwa jelu njem des na njem ya wọkụrụ fasise m biko natabazie o natabazie mana isibala anafa every month fa na nke a jide fe ekpesiwere ya okpere ka isigodu fa n'obodo a sikwara ike asị he a na-ekpere ka na-ekpere na-ekpere chukwu na ya na-eme amara chukwu ya eme amara ka ife dị mma n'obodo a biko jisikwa ike nke anyị kakwa njọ biko na-ejikwa na maneji ị ka natakwana nke anyị kakwa njọ ọchịchị Tinubu so ọ bụrụ na fa asigo gị na taba fa na awọrị gị na taba ewu ka mbịa mmọnwụ etitala ọnụ ya na saịdị ya ewu ọfịa mmọnwụ etitala ọnụ na saịdị gị ewu ọfịa that's why eji asị na taba ụfọdụ sef afụ fon eji si fa na taba ụdị ndị a mfụsị na siti na-asakagharị ya akpọnwụ ha n'igwe fon ha da fe nwekwere fon onye na-enwere fon ka eke esisi ya na taba ụfọdụ sef ndị befa na-ekwuzi n'ime mmụọ fa n'ime chọọchị na-asị hey nwa m Okeke nwa m jere nọ natabazie anọ na-akpọ ya n'ikuku na-efu oku ya efu oku because anakabụ na a na-enweta ya n'igwe wee kpọọ isi Okeke natawa keneli bụrụ ọkpụrụkpụ anya alụrụfụta and agbagba isi adịgoro ad natawa nụnụ na anya bụ ife na anya afụgokwe nna ya bụ ife afụgo nna ka ya emekwanụ natawa ka na-ele na ka akawụ na ịka dedede ndụ ka natawa leena ifugie mana ọ bụrụ na a na-enweta nwụrụ oyi na fon ọ bụrụ ebe a ka ọ ka njọ mvoke ka a na-evoke si spirit hey o nwekwara mgbankwọ be m jere eli mgbe amara ka esi wee nweta ananna ma n'ime ka ọ nọle onwe na onye mma ajụ kere ka m na-esi wee kọ biko kene pastọ biko kene ndị omenala biko nụ na afịa na-efotie si kpọwa n'ihe okuku ọ natawa na mamakwa ma ọ ka nọ na nga ọnakawa na ọ nọ na nga aka na-echere mgbe ọ pụta na nga ma nke hụ na atala enweta na fon ya bụ ive nwekwenụ ka o si wee dị biko kenenụ ya bụ ive elikekwenụ ma ọ kawụrụ ndị ọka ba ya sị na ya bụ ive elikekwenụ ọ karịrị akalịnụ enwere ka esi wee kpọọ n'ikwe na tawa mana ọ bụrụ a na-akpọ gị akpọ ịtara anyị na-enweta nwa pụpọtani fon iji akpagharị na-asakagharị ka na-eche ka okwe sụọ eti okwe olie okwe eti okwe lie ekwe na-agbachacha aka kpọọ na dị pụpọtani fon ya anyị ọkụọ Okeke isi na ogini dị na-emesikenenụ na taba keneneli kedu maka ndị enwetara n'igwe a na-evoke ya evoke na-evoke spirit ebe ka dị ndụ ụchụ gbakwaghị